Welcome to Sandy's Musicals, bringing Igbo language to the Igbo community as well as the world, one music at a time. In this video, I will be singing Honesty by Billy Joel. The English version is in the description below. And if you like Honesty, the Igbo version, click the like and subscribe button. I hope you enjoyed the video. Ịchọta ịdị nro, ọ siro ike otu ahụ, ị nwere ike inwe ịhụnanya ịchọ ịdị. Ma ọ bụ na ị chọrọ eziokwu, ị nwekwara ike bụ isi. Eziokwu na-esikarị ike ịchọta. Eziokwu ọ nọ n'onwe ya mgbe niile, onye ọbụla na-abụ eziokwu. Eziokwu anaghị anọ maka ya ọzọ, ọ bụtụ ihe m chọrọ n'aka gị. Ọ siro ike ịchọta onye ga-agwa m ndo, ọ bụrụ na egosi obi nke mmadụ niile. Mana achọghị m ihu mara mma nke na-agwa m asị. Naanị ihe m chọrọ bụ onye kwere. Eziokwu ọ nọ n'onwe ya mgbe niile, onye ọbụla na-abụ eziokwu. Eziokwu o siri ike ịnụ maka ya, ọ bụtụ ihe m chọrọ n'aka gị. Enwere m ike ịchọ onye hụrụ n'anya ka enyi ọzọ. Enwere m ike inwe nchekwa ruo ọgwụgwụ ilu. Onye ọbụla nwere ike ịkasi m obi na nchekwa na nkwa ọzọ. Ama m na ọ ga-eme. Mgbe m nọ n'ime enweela nchegbu, aga m arịọ ihe ọbụla mgbe m na-apụ. Ma mgbe m chọrọ ezi obi, gwa m ebe ọzọ m nwere ike ije, n'ihi na ọ bụ gị ka m nwere ike ịtụkwasị obi m. Eziokwu anaghịzi anọ maka ya ọzọ, onye ọbụla na-atụ asị mgbe niile. Eziokwu anaghị anọ maka ya ọzọ, mana ọ bụ ihe m chọrọ ka ihe. Like and subscribe, everyone.